Obodo mmiri ọgalide, mmiri mmụọ na-ebeli. Ọ mmiri maka anyị na-egosi Chukwu ebube taa, maka na akwụsị na mmiri na-agwụrụ agwụ. Ihe si na mmiri na-agwụrụ agwụ, anyị kwụsị na ya alụ ihe egbere eje na mmiri asa anya anyị adị ọcha. Egwu m na-eti bụ mmiri ka o si njiri ọnụ ịkpa abala na ọnụ akụ na asalansị gwa mmụọ Anambra na egwu m esigo na mmanya, mana mmiri bụ nya karịsịrị ebe niile. Ọbụla onye ka ndụ m ji wee dị mmiri maka anyị ji egosi my brother na ebe o si wee nweta egwu, kpụtara anyị elu na ọ gbagọla ya mee nri eme ndị ọzọ ka nwa nwere anya bụ abụ agwa gị na ajụrụ ajụ ekweta ekwelekwe ekwesị ike. Ana m ejere obodo anyị bụ ibe mmadụ n'ụlọ ọbụla mụ na gị na-abụ ka ọ dịrị anyị tụọ n'aka anyị nene odogwu nwanne m. Onye gị na-atụ n'aka bụ nke emelie ọta adị adịa. Onye chọrọ ka imele ọgọ ka imele ọgọ and ọgọ imere mmadụ awụrọ gị olukọ ya awọgọ onye imele ya obi gị ka o siri obi o siri n'obi ee onye esi Chukwu n'obi omeli gị nke ka gị. Ana m eche ka emesie ka m bịa mkpowe ụlọ, ka m bịa mkpowe ụlọ onye abalị abụọ ọkụ a nwanne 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 m kwere m aka abụ m na-eli oli Chukwu oke m onye ọrụ makpa ya mee ọpụtarụ nwa ma brother nwere elu nwee meli m tata ka o kwere izu nje nne nwaanyị na ọgalide gbuo owu nwunye ewu ee gbuo owu eburu mbọsị ọ na-atakwụkwọ ọ na obodo oyibo tupu ọ na obodo oyibo ka o ji eje gbuo elu anyị mụrụ ụdị ji wee mee o jee gbuo elu mbọsị ọ ka a ji eje gbugbuo ewu na ọgalide o jee obodo oyibo nke nwe ọ daba nwee na-ekwusi ebe nwee tuwo ebu ka esi wee nweta ego wee kpụta ebi wee nwere imeli m ọgụ o ibe megburu mma ekwuru m ya mbụ. Ọ bụrụ na o nwere ego na ije nwebụ gboo ka anyị bidoro ee o nwesị ya lote nwanne ya na mgbe etolugo n'ibe na-akpụ ya ebi obe nwere ebi imeli m ọgọ alụsị lili ọkụ lili ewu lili ebi. Kedu ibe ọzọ oli ibe ọzọ oli bụ onye mebezi ogbuo ya onye ọbụla bụ onye mere ibe dị njọ n'ebe Chukwu ebuka ọ na-ara nọ onye bụ eze eze elu ya Chukwu ebuka nna ọka Ị na-ele ụlọ ahụ na ị na-echezo onwe echezo ga. Maka na ọ na-abụ achọ nna achọ nna ọbụla abụrụ nwa nọchie ya ka anyị wee sị na ọ mụrụ nwa na-anwụrụ anwụ nwa bụ eze egwu anọ a eze Chinagbara ọgụ eze ọgbakọ Igbo worldwide eze egwu anam oyi na ọma mbala by ife emere ka ntelu ebele ya. Cow is this. Ala nwanna sarki kwuru ọsọ karị ala nwanna sarki kwuru nwanna obi arịrịa m, obi arịrịa m, obi arịrịa m sarki.